ndị be anyị kenekwa m unu biko na ebe ọbụla na-enene m n'ụbọchị nketa ata anyasị m ihe ọma ya akpọ gị iru biko na m nwekwa n'ihe nchọ ikwu na amara Chukwu dị n'iche n'iche onye amara dịkwa n'iche n'iche maka na the worst thing that can happen to anybody now in this our generation now is to inherit fight on a Morocco bido, is to call the enemy of your enemy, forgetting the fact that the enemy of your enemy should be your friend. Makada mama. If you inherit a problem, mmadụ nwere ike sị na maka na nwoke I like ronya na kan na hikwara the same. That is where you begin to lose helpers. That is where you na ihe ama na onya hate with the person ya no pologi na ọkụmboso ya eme ya wulu. Maka one problem the by na-enwezi n'ụbọchị nketa bụ na ha pụta because now they felt that they hate Evangelist Ebuka Obi na onye ha na-follow hate ha sị okay ka ha hate ya. Okay, na ebe jụọ mmadụ what is the reason of you hating this person? Onye ahụ will not tell you. Okay, ka ihe onye anụnwa mee now iji agbalị ya wụọ, onye ahụ will never come out and say it. Ihe ya na-anụzi them say akwasị na omere nka, akwasị na okwulu nka, akwasị na. Then what is your own reason? What is your own conviction na onye anụnwa mee this thing? You cannot be able to defend it, neither can you stand on the path of truth. Bikonu asịkwa nka nkwu okwu anụ nkịta maka na ọ da afịa bara, because one thing I've come to realize that Nigerian wine on him, everybody want to know what God is saying, but we never and cannot believe and obey what God is saying. Because na video anụ video ya bụ inenecha ịmụta ihe n'ime ya, ịmụtakwanụ nwa na otutu maka na nwanne anyị nwoke na-ekwuchala okwu na video anụ wee bụrụkwa okwu aya bụ ekwucha onye maara ihe adụọ onwe ya ọdụ. So bikonu ndị ba ebe ọ bụla na video ka ba arụ share ya, ka bakwa na arụ subscribe na channel ya biko maka ada ama ebe ọ bụla inwetakwa video Ishi ya nwezikwa ihe chọbụ ihe ọ bụla ịchọzikwa ekwu biko tiila ya na comment section maka na ebe anụ nwanyị nọ ekwugo me na I will always stand for the truth and nothing but the truth. For you to hate somebody biko nwee a personal conviction, mana onye anụ nwunye hate is for your own personal conviction. Don't drag people into your war with somebody. And like I said from the beginning, ihe ọbụla ya eme gị inherit ya problem onye ọzọ, inherit ya enemy onye ọzọ, gbalị ya ọsọ ka ọ dịnụ mgbe ọzọ ndị be anyị biko. Onwego onye a ga-agbala ọsọ cha kwa, onwego onye a ga-agbala ọsọ, onwego onye na-elote ọ n'anya njem ijele wee nọ ya ebe nọ, mana ihe onye ọ na-achọrọ ịma ka ihe na-emezi ọ chọrọ ihe ọ ga-eji wee kwatu ya. Ana m achọ egwu na eziokwu. For me, nwanne m Evangelist Ebuka Obi anọzi obi ewede igele anybody ntị, igele onye ọwụ na ntị, iso na onye ọbụla ekwulu enu ekwulu ana. Continue with what you are doing. Onye okwu delege na ya uchukwu. So far na ịma na nke ị na-eme within yourself na gị na chi gị so mmadụ awụlọ chi gị. Problem m na-enwe n'ụwa a pụtara wụ na onwego onye fụrụ gị mgbe ọ delege na mma. Ihe onye ọwụna na-achọ n'ụzọ na n'ebe ọ ga-eji wepụ nwanne ya. Mana o nwere ihe m chọrọ ịgwa gị. Ọ bụrụ na mmadụ zụọ agụ n'ụzọ gbaba ọsọ, agụ achụọ ya maka ihe ọ hụrụ wa azụ ya, lie ya. Mana enwe the rules of the jungle. Ọ bụrụ na mmadụ zụọ agụ n'ụzọ okwulu ofu ebe gosi how giant and height ọ dị, nede agụ anya na anya. Ikwekwala ka anya gị pụọ ebe agụ nọ. Anya gị pụọ ana n'anya ya, ofu ụzọ ọ ga-eji mega attack. Ana m achọ ịgwa gị eziokwu,
ihe gburu so many great men una ha kwụsịrị ịdị watchful, ha kwụsịrị ime ihe kwesịrị na ha ga-eme, gebezie ndị mmadụ ntị. Mgbe ị na-eme ihe dị mma, bloggers ga-abịa. Mgbe a chọrọ ịkọcha, the same bloggers kwuru na ị na-eme mma ga-abịakwa kọcha gị. Ihe ha bịara iwere without views, ha ji agbara ego na internet, doesn't mean na ha na-ekwele gị. That is why I'm going to say, look, let me tell you, my life is not the life of bloggers, but the life of Christ. Ihe dele m nwa wee ikwu ihe kwesịrị na mma ekwu na mmụọ. Kwuo ya n'ife, bele so ye. Ihe ọwụ na ikwuru n'isi ma nwere m time ịsa gị. Ihe ọsọ na gị kọọ, because agbakọgo m nene funa ebe unu si eli. Funa ebe unu si achọla akpa unu, mana njụọ unu ọ na-ịkwatu nwanne unu ka unu si multiply, ọ na-ịkọcha nwanne unu ka unu si aka nkụ. O gburu nwanne ya ụlọ odogwu mekata adịla ya, mana ihe m na-achọ ịgwa ya ruo nwanne echi. I personally, Evangelist Ebuka Obi, I will always remember you in prayer, my beloved brother, Evangelist Ebuka Obi. So chukwu onye nwe igbe. Kama ihe na-agwa mmadụ ya adịkwana ka ọnụ akọrọ ya. Gị na mmadụ enwele ikpe. Mgbe ị na-ata afụ na-ebuild this ministry, nobody know. Kama na ana m ewe na mgbe a na-akọcha mmadụ, mgbe ọ ga-echi ha azụ nụchakwuo onwe dị mmụọ. Ndị mmadụ ka na-eti mkpu na ihe na-eme kịta. Ihe mewebekwa na Zion. Ụzụka ga-afịọkwa. Agwago m ndị ụka, gwa priest, gwa pastors, do what is right and allow other things to flow. Onyinye amala Chukwu, onye enyere ya enye gị, i maintain we gị na chigede na mma, he will give you more. Ono ka afịa na-azụ azụ, ezute ego enwe more money. Okwu ekwuchara ṅụọ iyi mgbaga adịghị ya.